Ana m ekele gị n'isonye anyị na GCK kwa ụbọchị nke a na-akpọkwa Global Crusade anyị na Kumuyi, ebe Chineke na-agwa anyị okwu nke ga-enyere anyị aka ibi ndụ nke kwesịrị ka anyị bie. Onye ọzọ atụrụ na-abịa ugbu a ịbịakwa anyị okwu, ọ na-agwakwa anyị maka ịhụnanya nke Jizọs Kraịst ka ọ hụrụ wee nye mba ụwa niile. Ọ bụ onye hụrụ mmadụ niile n'anya. N'ụbọchị taa anyị na-eleba anya maka ịdị mma nke ndụ enwarịrị enwarị. Dịka anyị na-eleba anya maka ndụ enwarịrị enwarị, achọrọ m ka i were oge jụọ onwe gị ajụjụ sị, onye bụ onye m na-elekwasị anya? Ele ndị bụ ndị enyi m? Ele ndị a na-eme ka obiọma kpaa m? Ụfọdụ ihe ndị anyị na-eme kwa ụbọchị anyị na-ajụ onwe anyị ụfọdụ ajụjụ. Ele anya anyị na-asị ihe ndị ọ bụ nke kwesịrị ekwesị maọbụ nke na-ekwesị ekwesị. Ihe ọ bụ ihe ngaji ime, ọ bụ ihe m na-ekwesị ime. N'ezie ihu akụkọ ndị a na-agwa ya maka inwe obiọma. Na ihe a nke anyị na-eleba anya n'ụbọchị taa, ị ga na-enwere enyi gị nke nwere mmasị n'ebe ị nọ, nke bụ mgbe ọbụla obiọma na-akpa gị, obiọma na-akpa ya. Enwere ụfọdụ ndị n'ụbọchị taa ha adịghị ama ihe na-akpa ha obiọma, ha adịghị ama ihe ha na-eme. Ọ dị ụfọdụ mkpebi ndị anyị na-enwe n'ụbọchị taa nke ọ ga-abụ emechaa n'oge ikpeazụ anyị agaghị enwe ọṅụ, iwe eju anyị obi. Gịnị ga-abụ oke n'ọrụ anyị mgbe anyị bụ ndị gbachara ọsọ ahụ nweta ihe anyị kwere ka anyị nweta? Onye bụ onye ahụ nke na-enyere gị aka? Onye bụ onye ahụ nke na-amasị gị? Onye bụ onye ahụ ndụ ya na-amasị gị n'ụbọchị taa? Na Joshua isi mbụ na-agụ amaokwu nke 5, agaghị enwe nwoke ọbụla nke ga-enwe ike iguzo n'iru gị n'ụbọchị niile nke ndụ gị. Ana m eche ka ị kwuo amen. Dịka m onwe m nọnyere Moses, otu a ka m onwe m ga-anọnyere gị. Lee, ị maara, ọ bụrụ na Joshua ga-asị nye onwe ya, ọ dị ka nke a bụ njakịrị ka ọ na-ama m, agaghị m guzo n'iru Fero. Amara m Moses n'ebe osimiri uhie nọ. Amara m Moses tupu Kora, Dọtan na Abiram nọ. Amara m Moses ahụ na nke na-apụta ihe bụrụ nwoke nwere ike nke si aṅa dị ka ya. Okene ka Chineke ga-eji asị, otu m si nọnyere Moses, otu a ka m ga-esi nọnyere gị ka m bịaghachi n'ụlọ. Ana m ahụta ọtụtụ mgbe ana m asị na onye nwe anyị ga-eme gị ka ị bụrụ onye ga-enweta ọla ebube gị dịka m onwe m dị. Ị ga-aga karịa ka m onwe m si gaa. Ana m ahụ ndị na-asị ha sị amen, mana ha na-asị ọ dị ka ọ bụ njakịrị ka ọ na-ama. Ọ ga-eme? Ọ bụrụ na Joshua kwuru otu ahụ, ọ gaghị enweta ihe ọ chọrọ ka e bụ ihe ọ na-ekwu. Ya mere ọ gwara Joshua sị na dịka m nọnyere Moses, otu ahụ kpọmkwem ka m ga-esi nọnyere gị. Dịka onye nwanyị nọnyere m onwe m, otu ahụ kpọmkwem ị ga-abụ onye ọ ga-anọnyere. Ọ ga-agọzi gị onwe gị, ọ ga-abuli gị elu. Ị ga-abụ nwoke na nwanyị nke na-enwe ike imekọta ndụ ndị ọzọ n'aha Jizọs. M gaghị abụ onye ga-agharịpụ gị, m gaghị abụ onye ga-ahapụ gị. Lee amaokwu nke 6 sị, dị ike nwekwa ume, dị ike nwekwa ume. Ị ghaghị inwe ume dị n'obi gị. Lee ilu isi 9, amaokwu nke 9. Ilu isi 9, amaokwu nke 9. Nye onye maara ihe ntụziaka, ọ ga-abụkwa onye ga-ama ihe karịa. Kụziere onye ezi omume ihe, ọ bụkwa onye ga-aga n'ihu na mmụta ya. Nsogbu bụ mgbe ndị mmadụ bụ onye mụtara ihe, wee bụrụ onye mụtara ya nke ọma, ha pụrụ ịpụ ego ya site na mmalite ruo n'ọgwụgwụ, site n'ọgwụgwụ ruo na mmalite. Ha bụ onye o tozuru oke na ihe ọmụmụ ha. Ha bụrụ ndị a na-apụghị ịkụzikwere ha ọzọ, apụghị ịkụziri ha otu esi etinyekwa agba echi ka ọ bụrụ nke a ga-eji kwuo okwu a na-aghọta. Nsogbu ụfọdụ nwere bụ mgbe ha bụ ndị mụtara otu okwu maọbụ abụọ,
ha wee bụ ndị nwere ike iji okwu ahụ kwuo okwu a ga-aghọta, ha wee mara ihe ha na-amụ, wee mata asụsụ ahụ nke ọma, mụta ihe niile banyere ihe ahụ ha na-amụ ihe banyere. Nwekwa ihe ọzọ ha ga-aṅa ntị, ha amaala mmalite ya, marakwa okwu dị mfe, ha apụghị ịga n'iru n'asụsụ ha. Mana mgbe ị bụ nwoke onye a maara aha ya dịka a na-akwu ya, ma ọ bụrụkwa onye na-aga n'iru na-abụ onye a ga-akụziri ihe, onye a mụrụ ọzọ mana ọ bụkwa onye a na-akụziri ihe, o meele ọtụtụ ihe n'ebe a maara ya, mana ọ ga-abụkwa onye kwere ka akụziri ya ihe. Ọ bụrụ na ị bụrụ onye na-ekweghị ka ezighị ihe na ndụ a, ị gaghị abụ onye ga-apụta ihe ma ọlị. Ka nkọwa ya, ndị ahụ bụ ndị mụtara ihe, mụtakwanụ n'akụkụ ọbụla tupu oge kọmputa apụta. Ugbu a kọmputa apụtala, anyị wee bụrụ ndị na-eme ihe niile site na kọmputa. Ịbụ onye gụrụ akwụkwọ maka kọmputa, ugbu a ihe niile banyere ide ya n'elu kọmputa na ihe niile. Mana ọ bụrụ na gị nọrọ na ihe maara na mbụ, ọbụla na anyị onwe anyị bụ ndị na-akụzi ihe, anyị nwere ike kụzi ihe site n'igwe eji ekwu okwu. Anyị nwere ike ịgwa ụmụ anyị sị, ngwa gaa n'igwe eji ekwu okwu nweta nke a. Anyị nwere ike ihe ndị anyị na-akụzi, anyị nwere ike izigara ha ka ha nọ n'ụlọ ha nweta ya. Ndị jụrụ ịmụta ihe n'ọgbọ e nwere kọmputa, ha ga-abụ ndị na-agaghị enwe ike iru ebe ha kwesịrị ịgaru, n'ihi na ha bụ ndị na ọgbọ a na-adịghị abara uru. Ha bụ ndị na-enweghị ike iji kọmputa rụọ ọrụ, mana ha bụ ndị nwere obi, bụ ndị na-aghọta ihe dịka ụzọ onye nwe anyị. Ọ bụ na anyị ga-abụ ndị ga-enwe mmetụta, nke mbụ, anyị ga-abụ ndị nwere ihe n'obi anyị. Nke abụọ, anyị ga-abụ ndị na-atụgharị uche n'obi anyị. Nke ọzọ, anyị ga-abụ ndị nwere udo n'obi anyị. Nke abụọ, anyị ga-abụ ndị nwere ume. Nke ọzọ, anyị ga-abụ ndị a ga-akụziri ihe. Ejimaka gị na-eche echiche maka ịmalite azụmahịa ọhụrụ ya, dịka ọ bụ nke kwere omume, e nwere olileanya maka gị. N'akwụkwọ ilu mere ka anyị mara na-ewepụga ntụziaka na ebumnobi bụ nke kọrọ afọ n'ala, ma n'ebe e nwere ntụziaka, ị ga-ahụ na ebumnobi ndị a na-abụ nke na-abịa na mmezu. Kraịst na-agwa anyị n'ụbọchị taa, na-emekwa ka anyị mara na anyị nwere olileanya n'ụbọchị taa. Ọ bụrụ na gị were onwe gị kewapụ, nọrọ naanị gị, enwe onye na-enyere gị aka, enwe onye na-atụziri gị aka, enwe onye na-agbazi gị olu, ị ga-ahụ na ebumnobi gị niile a ga-abụ nke ga-akụ afọ n'ala. Ọ na-eme ka onye kwere ekwe nwee ndụ enwegharịrị enwegharị, wee gakwa n'ụzọ ahụ nke kwesịrị ekwesị. Dịka gị na-aga n'ịhụnanya, ije n'ịhụnanya n'ike nke Chineke na-ewe na-atụziri gị aka otu isi wee na-aga, ya wee bụrụ onye agbata obi gị na-agbazi gị olu, na-atụziri gị aka. Dịka ị na-eme nka, ya eme gị inwe udo n'ime ndụ gị. Nna anyị, n'abalị a anyị na-ekele gị maka onye nwe anyị Jizọs Kraịst, ka ọ bụrụ onye nzọpụta nke ụwa niile na onye nzọpụta nke obodo niile n'ụwa, nke ekwere na onye nwe anyị bụ Jizọs Kraịst. Dịka ndị a niile kwupụtara wee tinye okwukwe ha n'ọlụ na okwukwe ha, anyị ma rịọ gị onye nwe anyị, na site na amara gị, n'ime ebere gị, n'ime ịhụnanya gị, gbaghara ha n'aha Jizọs. Ka ị gbaa ama n'obi ha site na mmụọ nsọ na ha bụ ndị a zọpụtara, na agbaghara ha mmehie ha. Onye nwe anyị, tinye owuwe anya n'obi ha, ka ha mara na mmehie niile ha meworo, ka ha kwupụtaworo mmehie ndị a niile na nke ha hapụworo, na onye nwe anyị, na ha niile na-agbagharala ha, wee sachapụ ha n'aha Jizọs. Mara gị nke eji ebi ndụ ọhụụ ga-enye ha, na ka amara abịaruo ha nso n'aha Jizọs. Ana m ekpe ekpere onye nwe anyị na ahụhụ dịrị mmehie na ikpe nke ha gara enweta
onye nwe anyị wepụka ihe niile ka ọ pụọ ka ha bụrụ ndị nwere onwe ha malite n'ikpe ahụ, pụọ n'ikpe ahụ ugbu a na-ebi ebi n'aha Jizọs. Imeela onye nwe maka ama m na ịzala anyị ekpere. Anyị arịọ nke a n'aha Jizọs. Oge gị abịawo. Iweli aka gị elu maka ọla ebube gị, metụ ebe ahụ ị nwere nsogbu ahụ aka. Mgbe a ga-eti eme n'ikpeazụ ahụ, ị ga-emepe anya gị wee nwalee ya, hụta na onye nwe anyị emewo ihe niile ka ọ bụrụ ihe pụrụ ime eme. Welie aka gị ahụ elu, na-ele ọla ebube ahụ ka ọ bịa n'ụzọ gị. Tinye obi gị n'ebe Chineke nọ, na ebe Chineke anyị nọ apụrụ m ihe niile. Nna anyị na-abịakwute gị n'abalị a na-ewere okwukwe zuru oke, okwukwe na-apụghị ịkwapụ akwapụ, okwukwe na-apụghị ịma jijiji, ebe anyị maara na n'ebe gị onwe gị nọ a pụrụ imere anyị ihe niile. Anyị na-abịa n'ihe niile ndị a pụrụ ime site n'okwukwe na-apụghị ịma jijiji. A na-arịọ gị onye nwe anyị ka ọla ebube gị pụta ihe na ndụ onye ọbụla. Gwọọ ọrịa niile, napụta ndị etiri agwụ, tijie yoku niile, bibie ọlụ niile nke ekwensu. Onye nwe ana m arịọ gị na ihe mmadụ na-apụghị ime, ihe mmadụ na-agaghị emefu, na n'oge awa a onye nwe anyị, n'ebe a, n'ọgbakọ ebe a, na redio na TV, n'ebe niile agbakọrọ, n'ebe niile n'ụwa niile, ihe mmadụ na-apụghị ime, mee ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-apụghị ịgwọ agwọ bụrụ nke a ga-agwọ ugbu a. Ka o ruru ọbara ka ọ takọọ n'aha Jizọs. Ọrịa kansa ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa ọkwara nta agwọla gị n'aha Jizọs. Ihe niile bụ yoku, ihe niile bụ ihe otiti, ka e wezụga ya na ndụ gị, pụọ n'arụ gị n'oge awa n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ ebe niile ugbu a, nnapụta ebe niile ugbu a, ọlụ ebube ebe niile ugbu a. Onye nwe anyị, mee ka o guzosi ike na ndụ onye ọbụla. Akụkọ otuto ga-adị n'obi onye ọbụla. Anyị arịọ nke a n'aha Jizọs.